nwanne ebuela oche ebuela ọnọdụ alụsi egwu global abịago ọzọ anyị kwuo maka DJ Akwụnede mulumulu DJ Classic Akụdika Joseph Chinemerem Odogwu Imo steeti gosi bịa ọ bụ ndị ọlụmụlụ mmanwụ Akwụnede mulumulu DJ Classic Odogwu Akwụnede mulumulu oke nwa n'iso webili Akwụnede mulumulu DJ Classic Odogwu Akwụnede mulumulu onye nwere ife Akwụnede mulumulu DJ Classic Odogwu Akwụnede mulumulu oke nwa n'iso webili Akwụnede mulumulu DJ Classic Odogwu Akwụnede mulumulu onye nwere ife ije n'ụwa bọlili ije ego ije n'ụwa siri ike gọmibe mmemere ochimere egwu a na-atụrụ ochimere ezi onye na-ede mmọmọgodogwu eze ọmọgodogwu ọmọgọ niile ya onye anyị na-ekwu ọnwale Igbo na-emere obodo Akwụnede mulumulu obele nwachi nyere ike nwanne m mmanwodo magara obele nwachi na-agozi daalụ oyi mma n'ime nwere onye eji eje obodo ego mmanwụ ijerike ara nna nne m Odogwu m onye ka esi amụ Akụ Classic nne m lia n'ọlụ n'Imo steeti ebe a bụ ka m Odogwu obele nwachi nyere ike n'aka Akụ nene ya Akụ nwa ọgaranya nwanne m ibe menagị n'ojije nye aka mụ na-akọwa ibe menagị nụ na o Akụ nwanne m Akụ n'ime nwụlie dike na ị na-eje mba dike onye eji eje obodo Odogwu mmadụ oke ejiga obodo ibe dị mmi mere ike nye aka mụ na-akọwa Akụ Classic Akụ gị na-ede mulumulu dalụ olo na izobile ewu chi m ojenu mmadụ ka ejeje onye chikwu nyeleze asị m mmadụ agbachinelie maka na anazọrọ eze azọ Akụ Classic ịma na Chukwu nyere igugo Ugochi nyele nwata n'isi ọbịa ka o ji aga n'ụwa Ugochi nyele nwata n'elu ụwa ọbịa ka o ji emeje ọfụma Akụ Classic mmanwụ abatago mmanwụ na-akpọ gị ego mụ na osi na mmiri bịa ego mụ nwa na osi na osimiri egwu a na-atụrụ osimiri onye nna na Igbo gị ọzọ mmanwụ isolibe ijele mmanwụ egwu ijele mmanwụ isolibe ijele mmanwụ egwu ijele mmanwụ isolibe ijele mmanwụ egwu ijele mmanwụ onye nna na Igbo gị ọzọ ayabala egwu ijele mmanwụ onye nna na Igbo gị ọzọ ayabala egwu ijele mmanwụ onye eze n'ibia gị ọzọ ayabala egwu ijele mmanwụ ezi onye onidi mmọmọgodogwu DJ Classic Odogwu nwa Chinyelugo DJ Classic Odogwu mmanwụ na-akpọ gị Akụ nwa mama Akwụnede mulumulu nwa Chimeleze
obele nwa chi na-emere obele nwa chi na-emeze obele nwa chi na-enye ike n'aka akụ n'ime nwuli ewu chi m eze ọmọgodogo mmanwụ na-akpọ gị agụ nwa mama ojimote mogodogu ojimote mamala nini ya oju na mamala amali na emele ndị mmadụ n'ọbịa ka eji etuzi godogu amali mere alụsi egwu ka mụ na-agwa o agụ nwanne m ọrụ butewe godogu onye nna na igbu gị ọzọ mmanwụ ibi na-eme ka anyị na-ekwu ibi na-eme n'ụwa ị na-anya n'ọbalụba onye ji ụlụ gị ji ulibe onye ji gị na o jikwa ibe kara aka mma nwakụ na-enye ya egodo iwe mene gị na ojije nya ka mụ na ya ọkwa mmadụ bụ chukwu maka na a na-abụrụ chukwu anya onye ji nyela eze ogolibe akụ na-ede mụrụmụrụ onye ji nyela eze nya akalịchalụ mmanwụ odu magana onye ibe na-asụrụ nri mmadụ edekpuchiri ya ezi akụ na-ede mụlụmụlụ ọ gị na onye na-azọ dị ewu chi m n'uke gị na Thailand mmanwụ akụ na-ede mụlụmụlụ ọ bụ n'ime egwe ọ bụ n'ebe na-atọ n'Imo steeti ọ bụ n'ime ọlụ na ba mụlụ mmanwụ n'ime obodo ọ na-enyere ụwa aka nke gị niile ya n'uke gị na Thailand ya bụ igwe ọgbụ sabon seriki pawa egwu a na-atụ mmiri egwu a na-atụ osimiri egwu a na-atụ mmiri ya ka mụ na-ekwu ịma na mmiri ewere ilo okporo ụzọ na owere ilo mụ na gị ga-adịlele akụ na ị ga-adị oke mmadụ iso wee biri akụ na-ede mụrụmụrụ ije klasik odogwu akụ na-ede mụrụmụrụ onye nwere ife akụ na-ede mụrụmụrụ ije klasik odogwu akụ na-ede mụrụmụrụ oke mmadụ iso wee biri akụ na-ede mụrụmụrụ ije klasik odogwu akụ na-ede mụrụmụrụ onye nwere ife obele nwa chi jelike gị ka mụ na-akpọ obele nwa chi jelike nye ka mụ na-akpọ n'obodo akụ na-ede mụrụmụrụ ọzọ igbo ndụ ala dị ka iji agwọ ya ojije ka egbu nne gị asị mụ na ga egbu nne gị ọ gị na onye na-azọzi ewu ọyịmụ ọ gị na onye na-azọzi ewu ọyịmụ akụ na-enye ya onye na-enye ya obele nwa chi na-agozi agozi ọ bụ onye nnekwu ego ọ na-elisi ego ike amali melụ na Thailand n'ọbịa ka ejijie ka igwe n'uke gị na Thailand n'ọbịa ka ejili odogwu daalụ akụ n'ịmịa olulu na Asia walụ alụ ebe ọlụọma ndị Asia malụ onye ọ bụ abachiri ejiji kacha gị na Asia mmanwakụ n'ịmịa akụ na-ede mụlụmụlụ odogwu ego bịa mmanwụ ekuru ayabala ezi oyi onye mmọmọgọ odogwu ezi oyi onye mmọmọgọ mmanwụ ọ sị mụ kene ezi nwanne m ọ bụ ewelaro ewelugo n'ịnya ewele ndị Igbo n'ịnya living testimony onye agụleri n'ọzọwe ewelugo dogo mmanwụ ayabala
ewelu godogo mmanwụ ayabara ewele n'ịdị mmọmọ godogo ewele n'ịdị mmọmọ gọmmanwụ mmọgọ niile ha ewele niile ya the living testimony mmanwụ eze na anyị kenele the living testimony ana na karịchara nkịtị nwunye eze niile ya ọmụ na onye na-ekwu na-ewu chi m ọ dị m kene ịgbakịgba nwa mama ịgbakịgba na Kenya amechi ude mba amechi ga-kene mmanwụ keneli mmechi niile ya ibe mene gị n'ojije ijebejebe na ị ga-eje elu n'ụwa onye enyi ide ebube mmanwụ odo ịgbakịgba enụkwa ji n'aka nwanne ma meji enụkwa ji n'aka ịgbakịgba niile ya amechi nwude mgba amechi welu ugo amechi tụrụ ugo gị amechi welu ugo ọ bụ onye nnekwu ego na Kenya ka ọ dachụta ka ya mmanwụ na Kenya ibe mene ka ị na-enu ụwa odogwu ego ọ sị m kene ndị mụ ji ide ebube ọ sị m kene ndị mụ ji eme mma eze nwanyị ada ọmalịcha eze nwanyị Chukwu na-enye nwa chi na-enye nwa ọdụ eze nwanyị ada ndị a na-akụ ogbe eze nwanyị ọmalịcha a na-akụba mụlada ada na-emesi ike ọgwụlọ ọka nwanyị ada ine nnekọta eze nwanyị ọ bụ mmụọ mmiri ka o si eje eze nwanyị osimiri nwa mama ịghọta na mụ kenele nwa mama ịghọta n'elu ghọta arụbute obute wee bụ mmanwụ egwu ijele mmanwụ izolibe ijele mmanwụ egwu ijele mmanwụ izolibe ijele mmanwụ egwu ijele mmanwụ ọ na-akụ n'enyi ya ijele mmanwụ egwu ijele mmanwụ akụnode murumuru egwu ijele mmanwụ ka ija kene nụ Chinaka otu ọdụ nọ Chinaka nwa bụ nwanne Igbo bụ Igbo niile ya Igbo bụ Igbo bụ mmanwụ ọdọdọ bi n'ugbo Chukwu na-aka nwa Chinaka Igbo nọziwe ego gị rili nne Chinaka Igbo nọziwe ọgwa Chukwu na-akazi ichi ọnyọmma Chinaka chi n'isobili Chinaka chi n'ogu na mmanwụ ekele gị Chinaka chi n'isobili onini mma ọmọgodogwu onye ọma Chukwu na-akachi ọ bụ onye nnekwu ego ọ bịala nwa nke enyi dị ewure Chinaka chi hotel Nigeria Limited na Kachi Transport Nigeria Limited otu ọdọ na hotel nnọbụ gị lụlịa otu ọdọ na housings Nigeria Limited otu ọdọ na properties na-alụ otu ọdọ nọ ọ bịala nwa chi na-agozi otu ọdọ nọ n'ịdị mma bịa Chinaka chi n'isobili otu ọdọ nọ dike ibi na-emelu obodo n'ọbịa ka mụ ji akpọ gị amali na-emelu obodo ọbịa ka anyị na-ekwu moto ka iji eme ọgọ oju na-eme amala ya n'ụlọ na ị na-emezi ihe otu ọdọ n'odogo mmanwụ na-akpọ gị a si n'ibe mene daalụ otu ọdọ nọ n'ịdị mma mmanwụ odonobi n'ugbo odogo na mmanwụ kenele alụsi egwu na-ekene ibe mene gị n'elu ụwa ibe mene gị n'ojije otu ọdọ nọ mmanwụ ego ayabala mmanwụ ezela akpọ mmanwụ ike iriga Chinedu judo na mmanwụ ekene gị Chinedu judo ije nwa ọgaranya ọgala n'isobia barista ninia barista bụ odogwu dọbụla nla ododogwu na alụ Chinedu odogwu ijudo ije nwa ọgaranya mmanwụ dumagana ibe mene gị n'ojije denu ayabala ijudo n'ịdị mmọmọ godogwu ijudo n'ịdị mmọmọ ọgọ bịa mmanwụ na-akpọ gị
Jizọba kpọrọ gị dọbụ landlord oju na-eme amala ojego eme ọgọ chukwu na-eru igbo dike n'isobịa a na-esi igbo bụ nkọ chukwu na-eru igbo nọdịbe ọ bụ gị nọnye na-azụ ewu chi mụ ijere dike ayawala onye nna n'igbo gọzie isolibe ijele mmanwụ egwu ijele mmanwụ isolibe ijele mmanwụ egwu ijele mmanwụ ya na ọbịala nwa chukwu nyelika obedochi onwodo bigi nwanne m edobe sodogwu edobe si nọdịkwa ya ọbịala nwa chi na-emezi eze ọbịala nwa chi na-agozi na-alụ edobe odogwu ibi n'enu pawa edobe sodogwu na mmanwa keneki edoje nwa n'isobili mmanwa keneki o edoje nwa n'isobia o daalụ na mụ kenelege arụbudo bute nwanne m ayawala egwu anyị n'ọgana o ezolegbike o egwu mụ n'ọgana ka nye ezolegbike egwu nwa n'ọgana ka nye ezolegbike mbọsị ọzọ na mma bịazi mmadụ oke ji ka onye nwalụ mmadụ akalitigo akụ na-ede murumuru akụ gị na-ede enude gị nọ na-ede n'ụda anyị elu ụlọ n'ime nwụlịa ibe mere onye ji dị ebube akụ na-ede murumuru ọkpa m nwa karịgo egwu nwa karịwa ọkpa ka ndị agazi ezi nwanne m idelu mmanya lelu ọnụ chizọba anya akụ na-ede murumuru akụ n'ime nwụlịa mmanwụ na n'ikenele mmanwụ na n'igbo niile nna onye ọma Oluimo steeti ba mụlụ mmanwụ Oluimo steeti mụlụ odogwu akụ na-ede murumuru ndị ọlụva mụlụ odogwu ezi nwanne m n'Imo steeti ebe na-atọ ka o si jee na-alụ ekwe ka o si bịa akụ na-ede murumuru akụ na-ede igbo mmanwụ ezegbuleke ezewo n'ịdị mọmọ godogwu egwu ya na nna o egwu nwa n'ọgana akụ na-ede murumuru ije kwasị godogwu akụ na-ede murumuru oke nwa n'iso ebili akụ na-ede murumuru ije kwasị godogwu